ṅaa ntị okwu a na-asa anya na-ebigbo asọkata eze anya ekpuru ekete gwa eze okwu ihe nchọrọ ikwu oto ogologo ọma ntọ gị ụtọ mana ihe anyị chọrọ ikwu kịta na anya eziokwu ka ọ bụ enwee na Alamajiri ndị Igbo and Alamajiri ndị Igbo ahụ hụrụ enwere ezatịrị ihe anyị fụrụ ndị ugwu a na-eme ndị Alamajiri ka anyị na-eme ndị ebe a kịta anyị bubataghị ya n'ala Igbo ndị be anyị eziokwu abụrụ na ekwu ya na onwe ihe ga-eme sikwugodi eziokwu ekwue ọ ka mmadụ ekwuru eziokwu ka esi evuo mmadụ maka ihe ji were ekwu okwu abụ anyị bụ ndị big man na ndị big men enwe n'ala Igbo ebe a imirikiti ndị big men imirikiti ndị big men ndị Igbo na-atọ ọnụ ndị be anyị tọ Alamajiri mana ị nwere ike nkwu onye ma nghọta ya mana ma kọwa ya ka ị wee ghọta ya nke ọma ndị ọgaranya be anyị o nwere ofu ihe anyị ga-eme ndị nwere ego na be anyị o nwere ofu ihe anyị ga-eme ka anyị wetuo anya aka na o nwere ofu omume anyị na-eme na-ebute okwu omume ahụ anyị na-eme na-ebute okwu na mba ndị ọzọ eso m eme omume a ngị nwazi na onwe gị na-emekwa omume a mụ nwazi so n'anya na-agwa onwe m ana m agwa gị na-agwa onwe m ihe a na-agwakwa gị na-agwa onwe m mụnwa ka oge ka mebiri ihe ọ ga-aka mebiri m ihe maka na ebe a ka m si eri mana ọ dị m mkpa ka m kwuo ya maka na ihe anyị na-eme bụ ka anyị nwee ike zọpụta ndị be anyị ihe chọrọ ikwu okwu eji atọ ndị be anyị ta Alamajiri bụ ịfụrụ reeti anyị bụ Igbo ji agha ego na okeshọn ka m gwa gị eziokwu reeti anyị bụ Igbo ji agali ego elu n'ebe a na-eme mmemme ha ndị be anyị hoo ha eso m agali ego elu onye ma m ga-ama na nna agali ego elu mana nwanna ejikọtago m ihe a ama na nkwu a n'oge ewe ndị MC iwe ama na nkwu a n'oge ewe ndị DJ ma ndị chọrọ ime okeshọn ma ndị chọrọ ịgba nkwụ ma ndị chọrọ ịgba akwụkwọ ndị gagoro ego chọrọ ka abịaghị ahịa ego ama n'oge ewe onye ọbụla iwe onwe onye ga-achụ onwe ya ga-alaiki ya oge ewekwu ndị big man na-akpata ego iwe onwe ndị oge ewe iwe oge ewe onye ọbụla iwe mana ka nkọwa ihe nji wee kwuo n'oge butere anyị nsogbu n'ala Igbo n'okeretiri alị na onye makwuru ya ihe ahụ o kwuru nkweli ya ya ekwelu mara na eziokwu maka na otogo nji erizini ya na-agbakọ ya ṅaa ntị oge mebiri anyị ihe n'ala Igbo anyị ji atọ na ụmụ anyị ta Alamajiri and ọzọ ọ bụ na anyị ehiri aka n'anya otu aha isi asakisi ego na okeshọn dọbasịa ya wee na-awuli elu obodo adịrọ mma ọ bụrụ na anyị akpacha anya gba n'oge kontrolu ya efu na ị ga-esa saki ego na okeshọn aha ego ahụ na okeshọn aha dobe otu ahụ esi adọba ya ịmakwa na ịdobe ego ahụ otu ahụ esi adọba ya na-afịa laif ọ bụ na ị mara na o nwere ụfọdụ ndị nọ n'akụkụ ihe na-esiri ike ndị nọ n'owu ndị na-afụ na mkpa ụfọdụ ndị adịgo frustrated in life na ivido ọka mma na ọbara buru ego ahụ ma ya bụ n'ọnwụ kpatara o ji abụzi anyị nọrọzi ebe ahụ anyị nọkọta ebe were ego were ụmụnne anyị a na-abụ ya n'ime ọhịa ihe niile a na-ekwu ana m emekọchi ya ana m agba gị na-agwa onwe m mana ana m eche na oruo na mgbe anyị ga-abịa leba anya anya mụnwazụ na onwe m kwadoro ilebi ya anya maka na mụnwa so na onye a na-aga ego na okeshọn soro okwu onye na-aga ego na okeshọn ama na ya ga-emebiri m ihe mana ka anyị riziri enyi ihe ji ekwu ya bụ mgbe ahụ anyị na-aga ụmụnne anyị ego aha eje na-abụ ọnụ na ana na-epik ego anyị na-atọ ọnụ ndị ata Alamajiri and anyị emeela ka ha mata na ọ baghị uru iji mebe ha ọzụrụ ebe ọ bụla na-eme okeshọn na-abịa ebe a na ya bịa buo ego na ya ga-abụta ogwere 3-4,000 den gịnị ka ọ na-eji asa abụrụ mesin biko na onwego ndị na-agaghị ego anyị na-atọ ọnụ ndị ata Alamajiri ihe a na-ekwu ga-ewe ndị mmadụ iwe ọ ga-enwe ndị mmadụ iwe and onwe ya ga-alaiki ya na onwe na ya ga-achọ ya mana eziokwu bụ ndụ ka m kwuo ya eso m adị iwu a mgbe onwe gị na-adị iwu a ile anyị fụ na ndị aba Alamajiri ka anyị na-agbanwe atụ ọzọkwa bụ na ị nọ ikwuzie na ụmụaka ahụ na-edebe ego ahụ onye kpọrọ ya bịa gbaa bọị o lechaa anya o wee jụọ ego na ka oge ga-eji esetụlụ ya ebe ndị anụ stakịrị otu 20 million na-aga ya na okeshọn ego nezi ka a ga-eji wee setụlụzi ya gịnị ka a na-ejere ebe ahụ otu isi ụfọdụ na high speed ụfọdụ ịfụrụ anụ n'ala Igbo taata anyị nwa bụ ndị nwere ego ụfọdụ usoro wee ti ya ndị mmadụ ihe nnachi ikwu okwu ya bụ ndị be anyị ka anyị lebakwa na ịga ego anya ka anyị mara ụnụ ọzọ bụ na sekuriti adịrọ onwezo ya ma onye bụ onye ịbịa na saịdị be anyị kịta ije kwugharị ọ na-asị gị epụtara na be anyị na vileji ma gbara na ama mụlaba mgbe bụ na moto abata na ọ na-abụ onye nwe ya buru moto bata akpụrụ ya den ndebe anyị ka anyị leba na ihe a anya ana m eche na ọ nwere ụzọ ọzọ anyị ga-esi wee nye gosi emere okeshọn na obi dị anyị mma ana m eche na ọ nwekwara ụzọ ọzọ a ga-esi wee mere MC obi adịkwa ya mma ana m eche na ọ nwekwara ka a ga-esi wee mere ya ndị na-eti egwu obi adị onye ọbụla mma ka anyị leba na ihe anya n'obodo adịrọ mma maka sekuriti adịrọ ọzọ na-eji erekwa anyị anya ọkụ maka na traịbụ ndị ọzọ enwere ego ka isi ha nwere ego ndị nwere ego riri nne bodo no shed money anyị na-afụ ya ebe ha na-awụli elu dị ise na otu a ịhụ nna gbakwa gị akịta akwa o nwere ndị nwere ana Yoruba land ha na-esi otu a handụl ego o nwere ndị ọcha nwere ego ndị nwere ego riri nne
mụ achọrọ ka m kụzie ya nọ amacha na oge ebute okwu ama na ụfọdụ ga-eji akpọmasị ama na ụfọdụ ga-eji afụ ma na gotago ma na many things mana ekwuchara m okwu a kwuo si na ọ metụtakwara m ndị be anyị ya m kwukwere metụtakwa m ọ metụtara m ụzọ na-aba a na-etu m ego etu mụnwa na-etukwe mmadụ ego etu akwa ịghọtago onye na-awa ọchị ga-ama n'eziokwu ka m kwu mana ka anyị leba na ihe a anya ka anyị chọọ n'ụzọ ọzọ nke a ga-arapụta anyị maka na otu ehi ị nwere ike anyị onye okechụrụ staịk ego a ịnọkọta ebe ụmụaka agada mụrụ ala after all onwe nwere ịghọtago after all nwere ihe ndị ọ dị ndụ abịa ebe ahụ ihe ga-ada obu kpekpekpekpekpekpekpe ọga mmadụ na-atọ na ịnọda ha na nada girigidi ngiri onye ọbụla awa mgbe a ịkwụsịzi ihe a na okechụ na-ewe kwu n'omume mana kịta onwe bụ ihe menu ihe m ji agwa gị ya bụ na uche ka m biri gị mana amakwa m uche ka m biri mana ọ na-esokwa ka anyị mebe